My pipo, e don finally red o. They say that the people of Okigwe, the youth of Okigwe don stand up, say enough is enough. Wetin dey say dey happen for inside their land. Come hear the message o wey dey send go give Gentle and the Makeup and other Biafra Liberation Army. Say they want them to leave their land. Say their service are no longer needed in Okigwe. My people, I go play the video make una watch as e take dey happen before we come back and continue. Ọkaigwe, udo duru unu ka m dọworo ka anyị niile. Eji m ohere a na-achọ ịreply nje Makeup nonsense m hụrụ ọ na book, ọ nọ na net na-akọ iri. Why are you calling Hope Uzodimma nyere anyị contract? Which contract ka Hope Uzodimma nyere anyị? Hope Uzodimma know nothing about me and my people. Ihe awa ụmụ Ọkigwe hụtara arụ unu na-akpa na ọnọdụ Ọkigwe, otu o si jọgbuo onwe ya, form this security. Anyị nwekwara wu ndị youth Ọkigwe n'ihi arụ unu na-akpa ka anyị ji pụta na arụ na-eme n'Ọkigwe, n'ụdị ihe ọjọọ ejizi aha Biafra na nnwere onwe na-eme n'Ọkigwe. We are the youth of Ọkigwe and anyị were indigene otu ahụ gị na Gentle na ndị ọzọ si wuri indigene. That is how we are indigene. And achọrọ m iji ohere a mee ka ị mara that na arụ niile a na-eme, onye bupụtara anyị nọ maka anyị elele unu severally ka anyị mara ma unu ga-eri adụdụ onwe unu kụrụ nwa nkụta unu n'ahụ, hapụ ka Ọkigwe kute ume. Unu jụ na-agba mbọ ka unu mebie Ọkigwe. Na mbụ, ọhama dịka Igbo, egbe eji eji ọgụ ndị Igbo, onye ndu ndị Igbo wụ Maazị Nnamdị Kalụ, o si Ụmụahịa. Ụmụahịa dị peaceful, Ụmụahịa na-azụ ahịa, Ụmụahịa na-azụ ihe niile ya dị peaceful. Ojukwu si Nnewi, Nnewi dị very peaceful. Ihe niile a na-eme n'ala Igbo, other communities, other local government and states dị peaceful than Ọkigwe. Nje Makeup, m ajụọ gị, ebee ka ị nọ mgbe Ọkigwe na-agba ọsọ asụ onye bịara ichekwa Ọkigwe? Nje Makeup, ebee ka ị nọ mgbe e gburu 17 boys in one night n'Ọkigwe? Where are you, the protectors of Ọkigwe? Ebee ka ị nọ mgbe agbara trust ndị Ọkigwe ọkụ? Ebee ka ị nọ mgbe agbara ma mmadụ ike ọkụ? Ebee ka ị nọ mgbe agbara Rogers Park ọkụ? Ebee ka ị nọ mgbe ndị Ọkigwe na-akwapụsị na-akwago Ụmụahịa iru Ụmụahịa today? Ndị Ọkigwe wusi ndị eji eme ihe ọchị. Ebe ọ bụla ị hụrụ a na-achụ ụlọ na Ụmụahịa, gaa leruo anya, ndị Ọkigwe. Elugwu ọwawu Biafra land, Ọnịcha, Ụmụahịa, ee, Delta ọwụ Biafra land. What is it called? Nnewi ọwụ Biafra land, Owerri ọwụ Biafra land. Ka e mere nke ndị Ọkigwe ji dị iche. Nnwere onwe a, ọ naanị gị na Gentle anyị nwawu ndị Ọkigwe na-azọ ya. Ihe local government anyị na unu nwe, we will never allow you people to destroy it. Unu banye ama na ụmụlọlọ tupu obodo obodo gbaa ọsọ, unu bichie n'obodo ndị unu kwesịrị protect e protect wuzi ndị gbara ọsọ n'obodo, and you people are comfortable with it. Obodo gbaa ọsọ, where were you mgbe a na-akpọ ụlọ na-egbu ndị Ọkigwe? Gị si na nobody will take security of Ọkigwe, that you people anwakwala anwa kwuo na ị ga-evisit ka ọgụ a hapụ iwe ọgụ nkịta na ụmụ anụmanụ. This is why you people killed of Izog. We are indigene. Army nwere ike ịchụ unu, ha ga-enweta unu. Joint task force achụ unu, ha ga-enweta unu. Anyị nwawu di ala, anyị ma ihe niile na-emenụ ebe niile anyị nọ anọ. Anyị nwere idea, but ihe ahụ awụ ihe anyị bịara. Anyị na-awụ ọnụ unu ka ikwuru onwe gị ugwu. And ana m eji ohere a na-eme ka ị mara, nje Makeup, anwakwala anwa tili gị anwụọ, ga-emepe ọnụ kpọọ oti otist ahụ ma kwuo okwu visit ya wụ unu na go other community na-epenetrate. Unu ahụkwala anwa kpọọ eti otis and Ezinnecha, other places ahụ within Ọkigwe South. Nwanne, ịdọta ọgụ ọgakwa adịrị gị izi. Anyị ohere a na-agwa ndị izu ọgụ wụ ikwu nne m sunu wọnụ nje Makeup maka ogbu owere ije o gbue nwanne na-anọ nso. Gụnwa uche tudo adịkwa against Biafra, but arụ ejizi aha Biafra na-akpa wụ ihe anyị ji against ya. Ọkigwe anwụọla too much, ndị ọhịa ebiela n'obi mmafu too much because of unu na ama anọ ya dị. Unu kwuru ga-abịa were Ọkigwe local government nga anyị nọcha ya. Onye kwenu nwoke nje Makeup, who are you? Training ole ka ị merele? Combat skill ole ka ị nwere? Formation ole ka ọ dị gị ka ị mụtara? Ọ maka anyị gbara nkịtị ha nga ya but na-ele anya otu ihe si aga. Unu ga-aghọta onwe unu. Ya dịzie gị ka ịwa agụ nna anyị nwere ike iyi ọgụ a ebe civilians na-aga anọ. Anyị nwere ike iyi ihe ka ị gazi recruit Abakaliki na-eso ndị nna nna anyị ha lụọ ọgụ Biafra, si na ha wụ ndị Biafra. Ya wụzie ndị kpọrọ bịa na-egbu ndị Ọkigwe, ndị nna ha bụ empty stomach defend ya Biafra land, lụọ ọgụ Biafra. Ya kwesị ọkọ gbaa ọsọ. You came to kill us, it will not work. But a chọrọ ime ka ị mara na ọ wụ ndị Ọkigwe ya wụ na ị na-arụ ọrụ dị mma, ndị Ọkigwe would have called you and appreciate you. But Ọkigwe youth rise up on our feet, sị gị enough is enough. Ekwere ka ọgụ a ghọọ indigene versus indigene. Anyị gbara gị nkịtị na nkụ dara ibube awụkwa na ọ nyụrụ anyụ. And this useless threat ị na-emepụta na Facebook ga na-ethreaten onye ọwụla, onye ọwụla nọ n'egwu. Nwanne, egbe nọkwara aka onye ọwụla, and we are ready to go. Iju ese ha mere on Sunday, they will tell you ka ị mara how prepared gị nwa dị. Atara that rubbish, anwakwala ya anwa. Lee otu unu si na-egbu isi ndị mmadụ, na-eme video igburu mmadụ ga-esi ebe a, ga-egburu mmadụ ga-esi ebe a. Ọkwa ndụ ndị ọzọ ka unu na-ewere isi. You are not a terrorist. Do you know what is terrorist is all about? Na Gentle jidere mmadụ, gbupụ ya olu, nwaanyị onye Biafra, nwaanyị onye Igbo, bee ya olu, bere ya ike, gị were ya tii na net, say unknown gunmen is working. When has Biafra become unknown gunmen? When did the Biafran soldiers become unknown gunmen? Do you know what is unknown gunmen? People that does not have face, that is unknown gunmen. Then you are now betraying and destroying IPOB, destroying Biafra, destroying people of Okigwe. Arụ anyị na-ahụ na mgbago ugwu, arụ anyị na-ahụ na Islamic countries with Islamic radicals ka unu buzi budata anyị n'ala Igbo. All these things we unu ketere ịnọ na-eme n'ala Igbo. Anyị nwe youth gba nkịtị. Do you think that we are fools? Njem Michael ma jụọ gị, isi na ị dị whiter than white. Do you know what it means for one to be whiter than white? Ndị niile ahụ unu gburu nne ha, gbuo nna ha, mee ha. Our ancestors na-akụpụta ya okwu n'ọnụ. Onye nwere anwa kwe ka edi afọ ọnụ deceive ya at this time. My brother, mgbuo gị, achọwa m ikwu gị chọwa ibe gị. Nta gị cham, aṅụọ m ọbara gị, achọwa m ikwu gị chọwa ibe gị. My brother, ka m gwu na eziokwu, ihe a Nigeria gọọmenti lụrụ alụtanwu gị. They fought me, they didn't succeed. Ọ wụrụ ala akụ ya alụ ya wee lụta ya. Ọkwa na unu feel na unu ya lụta nwunye, good and fine. Ka anyị chịa atụ ya, anyị chịa ya, onye merie ka ọ wụrụ odogwu. Ada ma aka mụ na edi afọ na-ada ekwu. Edi afọ is a small boy. Edi afọ ọnụ, to hell, to hell with your so-called amnesty. Thunder fire kwa fire generation gị with that amnesty. Na-ekwu okwu ara gbagbukwu gị amnesty ahụ. Thunder gbagbu ọ dị ka ịda atụ ụjọ na me be the Caliban. If you don't know me, know me too well. Na me be the Caliban. Nwanne m, ma aṅụ ọbara gị, suck mma, suck your blood. Ada m ekwu okwu too much, m laga ada aba mba. Si nke a wee lawa Lagos ịga mere gentle meeting ma gbọdọ ka m gwu na eziokwu ahụ. Elekwa agbapụrụ m ihe ụkwụ ala were ekwu okwu a. Kedu ebe akụsi ala dị? Ọkwa ihube, ọkwa ụmụlọlọ, ọkwa ụmụawa, ọkwa nna atọ. Nwanne, ee, any army penetrate ala akụ, ee, si na abịa birila ala akụ, the life of akụ ga-aga. Lee ya here, arachara m ya. Akụ ga-atụnye ya ndụ ha. Any bloody civilian, any individual m fụrụ n'ụzọ n'ala ala akụ, nwanne m, ma agbatawozi ya tụsa ala iro. Una confirm na ọ na-eme ime ụna ama onye unu na-eme because na m batara obodo jụọ oyi. My people, e don finally burst o. Na be the update, correct the situation as e dey for Okigwe now. Na I go say make we bring am come show una as e take dey happen. Abeg, make you share this video and drop your own opinion for inside comment section as you don read.